Ekenemun. Oh, Haneze Biarabanu and Ekenemun. Ekene ekene to kene kure maka na edi ekene mere ajo ihe. Obe. Ndị Igbo na-ekene mo yo bona. Nasi m nke onye tiri ya eze. Ya ha. Oh. Ya. Obe. Oda de ko shada. Obe. Ije. Sawa. Abuna iwe. Obe. Obu omena. Ndo magobori ndo baye na bo mi yiri na good ni na wesh obona mbi ya de na good ni ne fresh na okpene eburu di na anu na ego wa ba bi ogori ji ndo baye sino na eme abaji je okumenya leke nwe de lokunwe da no lokumenya adughe dude lijoka mo enwe mala ho ma na ngbar moto mo gudu le se ma abeli je wo go wa leji mje nyama be oye ma nwuru nye maka nwu yo di ye ma nwuru nye maka nwu la ka nwa adugho lo tabalo odugo kemko na amama ima ifa aida ima ba iya ni bele pe opo ni bo yo libo imani ni fo libo na wa itu ya na wa iya ni ta bi libo aso aya so ta wa ni ji mo si na ibu ile mesia o ma dai mo ndilo ka se ba to na ni ke ha bi ke libo na ai to ta na or you guys shop or you guys and I talk quality that rest actually quality magina ya na ona ko de ga se chichi ife na ishibu afese ha mana ya ina so mo bibu ona so ngori obo ni mo nya ina so bibu ona so ngori iga ko so bibu ina so ngori ona so oni ko ko so ni tata rest na ida la ai kwanite aso si kwa no me na ni kwa aya ida la ta yana ato ko lo ga ko wa ko ga de ba ko ga ai ko rochi no me na ni ko na ko de rochi ko ni float ikunie naba imanu ni kwa lo ni mani no yibo fupa no chibo imanu yibo lo ni ana ma for our reverend sister na e wuti ne no obo na yi ekelo ai pe ke toka aya bokozi opo ni ibo we chikota sia yo and oji ada so yibo e oji na so ibo Igbo ka ọchị na-asụ ọchị bụ O-J-I O bụ omenala J bụ jikọtara anyị Igbo omenala jikọtara Igbo ihe ọchị bụ omenala jikọtara Igbo O-J-I ọkụ ya ka ọ bụ ọchị ka ọ dị sọdị n'onwe ihe thank you kafala ikakabiko Gagosia, Gona Patapico, Coporea, Papico. No, because I put about Napana, na one so. Maka ina honya wani na premier ne bebe anye kele na basinke tata no anye mo kata di go face senolo ndo na ya no zo korije baba amota kai be ya oje cha ihu boje kai ji ayoge kina la ya chekwa anye e haida maka ya gere utara babu tito baba ko sinani kana wota e haida ne stara pa kristi no wana anye Nabata, Nawa, Namonso, Amen. I like Father Ezuku, Father Dewo,
I the cabinet chief Biko Obiagola your forge. Ana masih ngambil ekor Kofo soni biya ni. Mana oji ayo wetu ta. Go oji nchiko ayo nreba. Go mafu. Aya na kopu Chineke. Chineke ke abia. No bia amade oji me. Ona buru me ojudo. Eka wo ta mela ni na. Anyị na-asịkwa ka onye ọbụla tara oke ọtata ndụ ọtata agamnihu. Anyị na-asịkwa ihe ọbụla anyị bịara ime ebe a achụkwụbịa na ile anyị na ya buru ụzọ ile anyị azụ kụziere anyị ihe anyị kwesịrị ịma ihe niile a anyị na-arịọ gị ma kwenye ga-emere anyị karịa ka anyị fiche ya n'ihu. A na-asị ọdụ ụtọ sikpe ya Fuchigbo na aza ncha mana ọ bụ nọ ndị ndegburugbo nna nna anyị ka ga-esi akpọkpo nka na-akpọ nka ọ na-aga aga. Ọ dị mma na biko ọtọbụla o si dị ọnụ ga-anabata anyị were n'ọchị aka ọchị gị na ọ bụrụ n'ime ndị Igbo na ịgọcha ọfụ were aka ọchị gị. Biko nke mbụ bụ na ife oge elu ife ada atọ n'aka ụlọ ọrụ anyị na ngalaba ụlọ ọrụ anyị na Sunrise FM Enugu ebe a ka m na-arụ. O nwere ife mmemme ndị eme a na-akpọ oge ụmụaka. Oge ụmụaka anyị na-eme ma akụkọ ilu ma gwam okwu ntabi ihe na ETV Channel 50 Enugu ma nkịta bụ ETV 48 Channel 48. Ọ na-awa onye isi anyị bịara wepụlite ọ na-ama mma ndị ụmụ skuul na-abịa eme ya and ihe anyị ji emere ya mgbe awa bụ ọka ihe ike ịlụtaba na ya bụ ebe Igbo nara ana akụkọ ile a na-atọ ezigbo ụtọ. Ọ na-atọ ezigbo ụtọ ụmụ skuul ga-abịa kọọ ya gosi ya na TV na-egosi ya wetago mgbe anyị dị ma okwu ntabi ile ị na-anya isi na-eguzi egwu ọnwa anyị ji na-elote mgbe a na-egwu egwu ọnwa a na-egekwa ya put na TV and radio. Ọ ya program na-eme mgbe ahụ ma kịta onye isi anyị ga-ewepie anyị na-emekwa ndị Igbo na Sunrise FM Enugu itu enyi maka ihe ọbụla nwere ife ọ pụtara mana ịmegụ na onye isi anyị bụ onye Yoruba ewepụ nke ọ ga-ewepụ tinye nke dị ya mma anyị na-abata ya mana ebe a ka m na-akpọkwa ọnwa na-eme ihe mmemme a na-akpọ ọgbakọ ezi ahụ every Sundays every Wednesdays anyị na-eme Enugu steeti ofu obi n'Enugu steeti every Wednesday ọma n'ebe akọpịa Enugu steeti ofu obi Nsụka Nkanu. Biko eji m afa Chineke na afa ndị niile na-arụ na Igbo Identity Media na-ekene onye ọbụla udo dịrị onye ọbụla n'ebe a. Biko ọ ga-amasị m ka ihe a ga-akpọpụta ka m ga-agwa ya n'ụlọ oyibo. Ọ eziokwu na oge adịghọsị ịkọwara ya n'asụsụ ọba mana anyị ga-akpọpụta ya ka anyị nwee ike jikọnata oge wee zoro anyị ihe niile anyị na-eme. Ndewonu ndị be anyị ọbụnụ kwado ka m gbuo ya n'ọnụ niile ọnụ nwa bekee.
biko ọ maka oge nsogbu adịghị ngwọ mkpabịa n'Igbo Chibubia ọfịsa Igbo Identity Media. Nke a bụ ozi nnabata nke si n'aka nwa amadi bụ Cyprian Afamani, bụkwazi onye ọrụ Igbo Identity Media. At the grand finale of inaugural Igbo Identity Competitive Program for Post-Primary Schools in Enugu State. Edemede nnabata nke nwa amadi bụ Cyprian dere n'ụbọchị taata bụ ụbọchị 13 n'ọnwa nke ịtọ n'arọ na ọbụnadị ebe ukpewu nke a na-akpọ National Museum ebe ekpokọbara ihe asọmpi a. Ozi ekene, distinguished guests, respected education administrators, school principals, teachers, our dear students, cultural enthusiasts, sponsors, and partners, members of the media, ladies and gentlemen. N'ozi ekene a, anyị na-akpọ okwu ndị dị iche iche anyị kpọkọbara ka ha bịa nọnye, ndị na-ekpokọta ihe gbasara mmụta n'ogo dị iche iche n'obodo, ndị isi ụlọ akwụkwọ n'ogo nke sekọndrị na ndị nkụzi n'ogo nke sekọndrị ndị na-ebe a na ndị kwadoro ndị na-ebe a, ndị ihe gbasara omenala Igbo na-atọ ụtọ, ndị nyere aka kwado emume a n'ụbọchị taa, ndị ọrụ mgbasa ozi, ndị ụmụ nwoke na ụmụ nwanyị dị iche iche ndị nọnyere ebe a, ezi ekele ka mbụja. It is my great honor and privilege to warmly welcome you all to the grand finale of the inaugural Igbo Identity Competition Program for Post-Primary Schools in Enugu State, organized by Igbo Identity Media Limited, popularly known as Igbo Amaka. Ọ bụ ihe juru m afọ na ọbụnadị ịnabata unu na-agba nke ikpeazụ nke emume ịsọmpi nke Igbo Identity Media kpọkọbara ụmụaka na-agụ akwụkwọ n'ogo nke secondary school n'Enugu State. Today marks a significant moment in our collective efforts to preserve, promote, and strengthen the rich cultural heritage of the Igbo people. Anyị na-ekwu na ọbụnadị mmemme a mmemme pụrụ iche maka na ọ bụ mmemme wee na-akwalite na-agba ume na-eme ka echekwaba ọdịnala ndị Igbo. This initiative was conceived out of deep concern for the declining interest in indigenous language and cultural values among our younger generation. Emume a ihe bụ egbogobe ya bụ anyị pụtara ọbụnadị na mmasị enwere n'omenala Igbo n'etiti ndị na-etolite ọ na-agbadata agbada. Emume a bụ emume eji na-akwalite ndị na-etolite anyebe aka bụrụ ndị ọganihu ndị ga na-enwe mmasị na asụsụ na omenala Igbo. We believe that culture is the foundation of identity, and identity is the foundation of strong and confident society. Anyị nwere akụndụ ụlọ ọrụ Igbo Identity Media na ọbụladị emume ka ndị si maka na njirimara onye bụ onye agaghị ebe ọbụla ọnụ. This competition therefore serves as a platform to encourage our young students to reconnect with the beauty, wisdom, and moral teachings embedded in Igbo language and tradition. Emume nke a na-eleta asa bụ nke Igbo na-akwalite mmụọ ndị na-etolite uche ha dị, ha nwee mmasị mara ihe ụtọ dị ọbụnadị nkwanye ugwu na ihe ọbụnadị ịchọ udo dị na ọbụnadị asụsụ Igbo. Ya bụ na nkọwa ya na emume a ka ụmụaka na-etolite ndị nọ na ogo sekọndrị skuul ha nwee mmasị ma ọ bụ bịa na-enwe maka na onye kpọọ ọbịa kpọkọrọ agbata obi ebe gị ewere ya bụ ndụ. Profound Igbo proverb ezi akpaka ego, a good man is better than money. Na-agba nke ka emume asọmpi ndị ogo nke sekọndrị a, ihe a jikere isiokwu bụ gịnị? Ilu ndị Igbo a bụ okwu nke dị mkpa kwesịrị ntụkwasị obi n'ezi akwado gịnị ka ego onye abịa na-enwe nketa. Through essay and grammar presentation, the participants
students, participating students, have explored the timeless message that integrity, honor, and good character are far more valuable than material wealth. Ihe anyị nwere okwu bụ ụmụaka mata na ezi akpa na ego, maka na ezi akpa na-eweta ego, nwetakwa onye ka ego, maka na mmadụ nwere ike nwee onye na-akpara ya aka n'igwe dịka onye aka. Ihe anyị na-ekwu bụ na ezi akpa na-ewetakwu na ego, wetakwu gịnị n'obi, maka na ọbụnadị ego ọkụ na-eme mmadụ ama gịnị n'ike n'ike. Ya bụ na mmeta na-egosipụta na ọbụnadị ụmụaka na-enwere uche ha ka anyị jikwazie nwa na-emeghị na-akwalite ha nwee ike na-egosipụta omume na ezi akpa na-enye ego. As a time, the society is increasingly challenged by moral uncertainties. This message will not be more relevant. This message will not be more relevant than as it is. Yeah, the idea is now. All we have to do is look at oge anyị nọ n'ime ya. Oge ịkwụba aka ọtọ ime eziokwu inwe mbibi bụ ihe na-abịa ahụ na onwere mgbe kasị mma karịa oge a iwepụta okwu ahụ na-eji aka na ego ụmụ akwụkwọ anyị mụta ya were ya na-ebi ọ ga-enyerekwa ndụ ha rụọ ọkụ. Let me sincerely appreciate the CEO and the CEO and the founder of Igbo Identity Media Agency, Engineer London Ekwe. N'ụzọ pụrụ iche, ana m ekele onye isi anyị onye chọpụtara ngalaba Igbo Identity Media, ọ bụkwa nwafọ Enugu steeti, abịa onye na-ahụ maka ọbụnadị ọgbarigbo ya dị ka na-akpọ injinia n'olu oyibo, ihe eji mara ya injinia Longinus Ekwe. Ọ bụ ya bụ onye isi Igbo Identity Media. M ga-achọ ka a kụpụrụ ya aka ndị gara ebe a. Ebe ọ bụla ọkpụkpọ kụpụrụ aka, ugwu ga-agọzi ya. Also, on the other hand, I fully appreciate the chairman and management of Post-Primary School Management Board, Enugu State, and the chairman and management of Science, Technical and Vocational Schools Management Board, Enugu, for granting the approval and support that made this program possible. Your commitment to educational and cultural development are truly commendable. People who are ndị si na ọbụna ndị ngalaba PPSNP nakwa SEDSNP, ọbụna ha na-eta biko ha kwere anyị n'aka maka na ha gbara mbọ. Ndewo ọ bụ ndị akwadoro emume a maka ọ bụrụ na ha emeghị anyị ike agụkwala ha aka ụzọ pụrụ iche. Ndị agha maka mmụta n'ogo nke sekọndrị, n'ogo nke teknikal science and vocation, ha gbara mbọ. Ọ bụ ha nakwazi onye isi anyị nakwazi unu ncha niile ihe mere n'ọnọdụ taa bụ ihe mere gị nwere isi. Also, I extend my deep gratitude to participating students, teachers who guided the students, and the students themselves who demonstrated creativity, intelligence, and cultural pride throughout the competition. You are the true ambassadors of the Igbo identity and future custodians of our heritage. Ya bụ n'ụzọ pụrụ iche anyị na-ekele ndị nkụzi ụmụ akwụkwọ na ndị gbara mbọ nye aka na emume a bụ ihe okele taa. Ya bụ ebe ọbụla ị nọ kịta na ndị na-ebe aka na onye ọbụla site onwe ya na ya gbara mbọ esi onwe gị aka n'obi si na ị gbara mbọ Chukwu gọzie ọnụ ncha niile. Kedu onwe gị ebe ọbụla ma ị bụ onye nkụzi, ị bụ nwa akwụkwọ, ị bụ onye ọbụla ọbụla Igbo bụ onye gbara mbọ mee ka emume a bụ ihe kwere anyị na-azụ udo dere ihe. To our sponsors, partners, we express our heartfelt appreciation. Your support has helped in providing prizes, coordinating event logistics, providing documentation materials, and ensuring that this cultural initiative reaches wider audience. We assure you that your contributions are not only supporting competition, but also helping
to preserve the Igbo language and values for generation yet unborn. Anyị na-ekpokọtakwa ogbe ekele na-enye ndị niile kwadoro ihe a na-eme, ndị kwadoro ya na ndị gaga akwado maka na emume a ya ga na-emezi kwa arọ bụ na anyị ga-eme anyị kere ndị ime kwadoro ya ma nwa amadi anyị nyere anyị ọcha ya tara ebe a ụmụ nwa amadi na mpaghara Transekulu a na-akpọ Divine Meditation. Ọ nụrụ a na-adịghị ya ọsị anyị ka anyị nye aka kwado anyị iweta ọchị nkwa ndị ọzọ na-enweghị ịkọpụta aka ngwa ndị na-ebe nwere mmasị nkwado ya bụ ndị na-ekwado mmemme a gbara mbọ n'ụzọ nka na nke ọzọ ka mmemme a nwee ana m asụ udo dịrị unu ndị ga-adịkwa akwado ana m asụkwa udo dịkwara unu n'ụzọ pụrụ iche na-ekelekwa onye isi onye na-elekọta ọbụla dị ebe a Ukrestọ Aloysius ya na ndị ọga gbara maka ọ bụrụ na ha ekwere ka anyị jide ebe a ebe a ga-ahụ mmemme ka ọ gaghị ele isi ebe ọ bụla ana m asị as we celebrate the finalists today, let me emphasize that every participant is already a winner. Yeah, the Tomagaka, the Sonata, the Gosiari, the Son, the Paragaka, because the Tomagaka is so Burone, Mbedi, Makanopo, yeah, all of us are winners. Although you buy any level, they it is our hope that this program will grow into a major annual cultural and educational event across Enugu State and eventually across the entire Igbo land. Ọ bụ mmasị ndị ụlọ ọrụ Identity Media. Ụdị ọgbakọ ihe ga na-akpawanye n'arọ ọzọ na nke arọ ọzọ ga-aka azọ ka wekwanike. Ọ ga-abụ ihe a ga-eme na mpaghara ndị ọzọ n'ala Igbo, na steeti ndị ọzọ nọ n'ala Igbo, na ndị ọzọ ndị Igbo na-amasị. Ọ bụrụ ọzọ nọ n'Enugu steeti, a ga-emekwu ya ma n'Ebonyi, ma n'Abịa, ma n'Imo, ma na ọbụnadị Anambra, ma na Delta, anyị nweta na Delta Igbo, na ndị ọzọ masị asụsụ Igbo dị ụtọ ịgbata asụsụ Igbo dị ụtọ anyị ga-emekwe ụmụ ebe ahụ kama ndị sụrụ Igbo si na Rome wasn't built in a day. Ọ nwayọọ nwayọọ ka anyị ga-ejide eme tupu anyị ruo ebe anyị na-enanya na anyị ga-eru. Once again, I want to welcome you all to this historic occasion. May today's event inspire renewed commitment to our language, our values, and our identity. Na ngwogolo nwana masị n'ime bịara ebe a nnọọ anyị nwere anya na ọnọdụ taa bụ ihe ga-akwalite mmụọ anyị ka anyị bụ ndị ga-echekwaba asụsụ anyị, chekwaba ọdịnala Igbo, chekwaba ihe njirimara anyị maka na ọzọ na-agbanyenyekwa aka megide kwalite anyị. Ndị Igbo ka anyị cheta na ezi abalị gịnị ka anyị gụọ demenụ. Ọ bụ nwanne unu nwoke a na-akpọ Cyprian Apaman bụ onye ama dịka Chief Media Officer n'ọnụ oyibo nke Igbo Identity Media bụ onye dere edemede a n'afa ọbụnadị ndị niile na-arụ na Igbo Identity Media ka m ji wee dee edemede a wee na-ekene unu na-asụ unu nnọọ n'ọgbakọ nke taa. Ụkwụ anyị ji bịa anyị ga-eji anachi na be dị iche n'udo demenụ. Ejilo ọwa na-atọ agbapụrụ inchi ofekalụ agwaghị mgbe oge niile o were ya iji were chịkọtaba ihe a ife na nwoke gbara mbọ ọ gbara mbọ anyị na-asị ka Chukwu gozikwa ya n'onwe ya anaba anaghịzitere okwu gozikwa ya enu gozie ya na anyị ga na-aga n'ihu ewe si n'ịma n'ihu a ga na-ama ya ada ama anachi azụ ya anyị ga na-aga n'ihu ekpere anyị bụ na nke taa nke this
nke ahụ a akakwa nke na-abịa mma. Aha ọzọ na-abịa anyị ga-emeche ma ndị Igbo shie nri ndị Igbo everything. Ndị Nsụka eshie ayara ya, ndị Utezi a ga-agwọta abacha, ndị nke ọzọ eshie nri eji mara ndị be ha. Nọ ya wa. Biko anyị ga-akpọlite Plato Aloysius Duru. Ọ na ebe a biko ọ bụ na welcomes. Nnọọ. Igbo mma mmanụ ndewonu. Ana m ekele unu n'ụzọ pụrụ iche. Aha m bụ Maazị Aloysius Duru. Mụ bụ onye isi na-elekọta ebe a. Obi dị m ụtọ taa na ọgbakọ nke anyị nwere. N'aha onye isi anyị n'obodo Naijiria gburugburu bụ Maazị Olubine Olowe, bụ Director General National Commission for Museums and Monuments, ka m ji anabata unu na ọgbakọ dị iche. Igbo ka m kene ma ndị chiri echichi, ka m sịkwa nke onye chiri Igbo ya zere. Ekenekwa m onye isi ndị Igbo Identity Media, ekenekwa m ndị press ahụ, ndị NTA na ndị ọzọ, ndị nkụzi Igbo, ụnụ ụmụaka, ụmụ akwụkwọ, ekene m unu, asị m unu ndị enyi. Aga m ekwu okwu m ga-ekwu ya na nkenke maka oge adịrọ. Ụbọchị taa, isiokwu taa bụ ezi afa ka ego. N'eziokwu, mkpụrụ okwu a ọ na-eme ya, ọ ga-adị ka ihe dị mfe, mana ọ dị omimi, ezigbo omimi, tụkwado ụmụaka ya ugbu a. Abụ ugbu a na-eme na ihe niile bụ just mewe gawa. Mana oge mbụ gboo, ezi afa ka eji aga mba, ezi afa ka eji eme ọtụtụ ihe. Nne anyị na nna anyị mgbe ha lụrụ nwaanyị, anụghị nwaanyị na ahụka gị n'anya, mba, ọwụ afa ezinụlọ nwaanyị pụtara ma ọ nwoke pụtara, afa ya ka eji anụ nwaanyị, ka eji anụ di. Ịchọ ịnụ nwaanyị, asị ka ebe o siri pụta, ka ememme, ka ego ha si eme. Ije tụọ ntọala ụdị alụmdi ahụ anaghị agbasa, mana alụmdi nke taa, ịfụkwa onye ahụ n'ime obodo ejudo ha ajụjụ anọ nye ọnwa atọ, ndị si ha fụrụ onwe ha n'anya abụzie ndị mma na egbe eji azụ ha. Ka ihe ji ama onye nwere ezi afa, ka ihe ji ama onye nwere ezi afa. Nke mbụ, ikwu okwu eziokwu. Eziokwu na-adị ya n'ọnụ mgbe ọbụla ị kpọrọ ya, ọ ga-agwa gị na-ekwe aka ọ dị, ma ị ga-egbu ya egbu, ma ị ga-ata ya ata, ọ ga-agwarịrị gị nke bụ eziokwu. Nke abụọ, ọ na-akwụba aka ya ọtọ, ọ na-achọ imegide mmadụ, ọ chọrọ imegide mmadụ, ma ọ na-azụ ahịa, ma nke ọ bụla ọ na-eme, ọ ga-akwụba aka ya ọtọ. Nke atọ, ọ na-agba mbọ, ọ na-agba ezigbo mbọ, ọ bụrụ efulefu, ọ na-arụ ọrụ. Ama m na ọtụtụ na-abịanụbeghị ebe a, ka ndị bịanụbeghị vizion, ọtụtụ na-abịanụbeghị. Mbọchị ụlọ ga-abịa vizion, ụlọ ga-apụ, ka
ka ndị Igbo si ebi ndụ ha. Ihe niile gbasara ndị Igbo anyị nwere ebe a. Ihe niile gbasara Naịjirịa anyị nwere ebe a. Anyị bụ National Museum of Unity. So anyị nwere ihe niile jikọtara Naịjirịa, ọ dị ebe a. Mana anyị nọ n'ala Igbo. Maka nke ahụ ka anyị ji nwetakwa omenala ndị Igbo wee dosakwa ebe a. N'oge gboo, ndị Igbo a na-achọ ọrụ, nara achọ ọrụ. Onye Igbo na-arụ ọrụ isi ma nke karịrị otu a n'ofu ụbọchị. Ọ ga-egbu akpụ, ọ ga-akpụ dinta, ọ ga-egbu azụ, ọ ga-aja nye nkwụ, ọ na-eme nka ofu onye ahụ. Anyị na-edi na ọ na-eme ya, ọ na-enwetakwa ego na ya. Ọ na-enweta ego na ya, ego dị ya. O were ezuo ezinụlọ ya, were emepụta ihe bara uru. Mana ugbu a, ụdị nkụzi akụziri anyị, ụdị akwụkwọ anyị jere ijecha akwụkwọ, ịpụtazie ịchọba ọrụ. Ị ga-anọgide ebe ị na-achọ ọrụ, isi awọ pụọ gị. Mana biko m na-arịọ tụmadụ ndị na-etolite, biko ka anyị tinye azụ. Asịrị ka anyị tinye azụ ka anyị mewe ụmụ ndị ga na anyị tinye azụ chebe ọnwa anyị etiti. Mana ka ihe nna nna anyị ha mere dị mma, mere ha jiri na-aga n'iru, ka anyị na-emebu nyi ya. O nwere ofu ihe ndị ejiri mara ndị Igbo ọma, mana okwu ugbu a ihe ha bịaziri na-eme ya nke ọ dị. Ihe a na-akpọ ịgba odibo, ndị Igbo nke na-akpọ apprenticeship. Ndị Igbo welitere ya, were kwado onwe ha. Tụmadụ oge anyị lụrụ agha, ka a lụchara agha, eme ya ihe mere anyị. Ndị Igbo bịaziri ya tibe ahụ n'etiti, were bido welite atụmatụ nka iji were nyere onwe anyị aka. Onye gbagotere na ọkpọrọ ndị ọzọ bịa ọ kụziere ha, mana ọ ga-akụziri ha ọfụma. Ụmụaka ndị akpọrọ na-erubekwe n'isi, akụzicha ha, mgbe a ga-edu ha, ewetakwa ihe were duo ha, ha guzokwe n'onwe ha, sikwa otu a kpọtakwa ndị ọzọ. Otu a ka esi were na-banyewe ụba. Mana oge ugbu a ọ dịzi otu a, mba ọ dịzikwa. Ụmụaka ugbu a ịkpọta ha ga-achọ ịgba moto ọga ha na-agbazubeghị. Ha enwetabeghị onwe ha. Ha ga-achọ ibi ndụ ọga ha na-ebibeghị. Mgbe mbụ ọga ha ego ga-eji ụlọ a, mana ị gaghị ama na o nwere ego. O nwere ihe o bu n'obi ọ na-eme. Mgbe o mechara ihe ahụ, ihe a ga-eji were mara ya na obere mewezie ya. Mana ugbu a, abụrụ ugbu a, ndị ọgawakwa ugbu a bịa ha gbanwee. Ị ga-ahụ nwa ọrụ, nwa na-agbara gị odibo, ọ na-agba odibo ọfụma, tinye obi ya na ya. Mgbe o ruwere oge a ga-edu ya, abịa bodo ya odibo, chọọ ofu ihe bodo ya, ka a ghara idu ya. Biko ụmụ ihe ha dịrị ọma. Ọ ka anyị na-asị ezi afa Igbo, were gaa ezi afa were gawa, ọ ga-edu anyị. Biko na-ayọsi ike ka ndị ọchịchị lebakwa anya na ihe na-eme anyị, especially ndị okorobịa anyị na agbọghọbịa anyị ugbu a, ka a na-akwalite tụbado omenala anyị. Ọ na-ana azụ, ka a na-akwalite ya.
ka a ga-esi akwalite dịka mmemme anyị dịka ndị Igbo midia na-akwalite ndị gọọmenti bịa ha ibe ha ugwu ibe ha aja n'ugwu ka ha were na-aga ọ bụrụ ọsọ n'ebe a anyị na-akwesịrị ekwesị o kwesịrị na-aga na-abawanye ka ndị mmadụ na-amata ihe na-aga. O nwekwara ụmụnne anyị ndị nke ji ego ndị nke bara ụba ha ma wepụtakwa ụba na-enyekwa aka ka na-akwalite omenala anyị tọghara ị na-azụ. Ana m ayọkwa dịka ọ bịara hụ m n'anya hụ m were gbuo okwu a ihe a nọ ebe a bụ ịkwalite omenala anyị, biko bịa ka anyị jikwa aka ka anyị hụ ka anyị ga-esi were kwalite. Ka m gwụnụ ihe nke ikpeazụ, ọ kwepụ n'asụsụ anyị, kwere asụsụ Igbo, ego dị n'asụsụ Igbo, ego ezigbo ego dị n'asụsụ Igbo. Ọ bụrụ na ị na-asụ asụsụ Igbo ọfụma, ị ga-enweta ezigbo ego. Ego bekee, obodo ego Naijiria, ego bekee, ị ma ka ị ga-esi eme ya. Ama m enwe ndị nọ na-eje na TikTok, ụmụ TikTok a na-enwe ụmụaka ọkwa ndị Igbo mana ha ndị bekee. O nwere ndị abadịbeghị Naijiria, nne ha na nna ha bụ ndị Igbo. E nwere ndị bi Germany, e nwere ndị bi China, e nwere ndị bi South Africa. Lecha ha bụ ndị ọcha, mana ihu ndị Igbo a na-asụ, ụmụaka ya mụrụ n'ala Igbo anaghị asụ ndị Igbo ahụ. Mgbe ọbụla Igbo bere da TikTok niile ha, ọkwa ego na-aga, ọkwa ego gị na-aga. Ha na-enweta ego, ị na-enye ha na-enweta ego. Ịdahụ ya ihere ga na-eme gị na onye n'obodo oyibo na-asụ ụdị Igbo a, mụwa abụghị onye Igbo nọ n'ala Igbo, amadịghị m asị ya. Ihere ga-eme gị, mana ị na-enyekwa ha ego ka ị na-eme. Ọ bụrụ na nke onwe gị ga-atụgharị mewepụ ụdị ihe ahụ, jikọta onwe unu ka emeweta n'ụdị ihe ahụ, unu ga na-akwalite omenala n'asụsụ Igbo, unu ga na-enwetakwa ego na ya. Udo dịrị unu. Maazị Ndewo. Anyị na-ekele nke ukwuu na ọmarịcha okwukwo ịmakwana ndị ụlọ akwụkwọ anyị na ha n'ebe a taa. Biko ana m arịọ onye isi onye ga-agwagwa ya afọ ụlọ akwụkwọ ibe na-adị gwa ya afọ ụlọ akwụkwọ gwa ya ebe ọ dị ka eme ebe ọ bụla ọ dị ọ dị na nkeji na nkeji. Ụmụ akwụkwọ ndị nọ ebe a, enwere ndị ga-emegharị eze na nwa nkeji ole na anyị ga-enyekwa. Nwekwa ndị bịara ebe a dị ka anyị nwego na-akpọ ọbsata. Anyị nwere patisipant n'ụmụ akwụkwọ, nwekwa ọbsata dị ka akpọpụta ya taa. Ndị ụmụ akwụkwọ m ga-agba akpa afọ ha mabụ ndị ga-aja ịgara degharị edemede nke ahụ pụtara, maka ha mabụ ndị nke ahụ pụtara nke ha kacha maa mma. Ha dị ụlọ akwụkwọ ịnọ, and ọ bụ ụmụ akwụkwọ ịnọ ka ha bịa ha degharịcha aka ebe na-agba nke emume nke drama. Ndị bịara dị ka ọbsata ga-enyochakwa anya, jiri nwayọọ na-ekiri ka esi aga, ka a ga-agba azụ ọzọ ha abụkwara ihe patisipant, maka na otu aka ebe ha si emume a. O doro anya ka mkpọpụta ndị a dịga edemede anyị ga-enye ya dị ka nkeji 45 ka a nwee edegharịa. Ọkwa ọ dị mkpa 45 minutes n'ụlọ oyibo ka anyị ga-eme. Biko ndị a na-akpọ ndị jọjis anya ụnụ dịkwa, maka enwere ndị ga-edegharị esi dịta maka oge adịghị mana anyị ga-enyezu ọka anyị ga-enye a na-akpọ 15 minutes nyere nkeji. Biko ọgba tunu dị so you go to the toilet will carry the boat 45 minutes n'ọnụ oyibo nye bụ nkeji 45
na-enwe ndị a bụ ndị a onye na-anọchite anya Community Secondary School ihe abụọ ka ọ nọ ebe a onye nkuzi na nwa akwụkwọ apụta n'ihu biko ihe abụọ ka bọọdụ eze akpa ọha na onwe ha ọzọ bụkwa onye na-anọchite anya CSS Ohebe Ọba Ude ebe a nwa akwụkwọ na onye nkuzi ya bịa nso ọzọkwa bụ onye na-anọchite anya Ịdọrịba Secondary School Enugu ọ bụrụ na ọ na-ebe anya na onye nkuzi aja Ịdọrịba Secondary School Enugu ọzọkwa bụ onye na-anọchite anya n'edemede St. Patrick College Oboreke St. Patrick College Oboreke a ga-adị skuul ịnọ ọ bụla ejide ịnọ onye na-azụtere ma azụrụ ịnọ kedu ebe Community Secondary School ihe akọ na eleta ha ọ na erubetere ebe ahụ enweghị nwere maka Community Secondary School ihe akọ ya anọ na ise ọ bụ ofu ibe nlele ka ha ga-ede oyibo for one page na ihe one page under confinement ọwala anyị ihe ahụ rutere egwu ekpọdịkwu ụlọ ebe a degara ya ị nwere ike imenye ego ego na-akọ sọmụrị sọmalaịz maka taịm atọ ihe dịka anyị ga-eji iri anọ na ise ya pọtụmadụ isi ka batụta degara ya dekwa afa skuul gị dị afa gị ga afa skuul ezi afa na-eme ka ego ọ ka mgbe ya nwere ike ide maka mbọ ịkọwa elu na ose ka ọ makwụrụ mma mee ya na-akọ sọmụrị maka obere afọ ike ogologo ezi afa ka gị ego bịa ụlọ akwụkwọ gị bịa afa gị kọwanyere anyị ihe bụ na ezi afa ka ego na ụdị nke gịnị mkpokọta maka na ọ bụ okpukpe nke ihe deme Gbara ha aka ọzọ ezigbo aka mara mma biko ndị secondary school biko gbakọtebe na ozugbo biko ọ bụrụ na ha mesị ya bụ ejije pụọ anyị kpọpụta ndị nkụzi o doro m anya na ndị nkụzi agbamakwụkwọ ga-ewetakwuru anyị ejije tupu biko ndị ga-agba egwu kọlchọ ụlọ akwụkwọ ga-agba egwu kọlchọ biko kwadobe ozugbo ndị ọbụla anyị kpọrọ ha na-asọgotute biko ụmụnne m na-abata ụmụnne m na-abata
Ini bakal pas juga. Saya kan begini. Enggak bakal. Ikele di ngai datang ngai sih nah ube sisi morai kai mama uria ini na kubun kai datang kubun. Ini. Vâng là du lịch về cái với đi hai saya tak tahu namun orang angkat macam kok kudu meter yang patut mau kudu warna dia mau suatu sebelum sebentar oh beri bunga kau Anak gue.
lagi baru record guys, itu kita ini nanti. Agak ikan ini jawab dia. Enggak iya, no, tức là no hư. Nah itu juga nên là người con cảm nhận rồi vì cái này các bạn cũng là chúng ta đang nhìn lại nên thì của người cô sang cô anh không trên tôi nhà của ông có nhà sao chúng ta nó sẽ phải nó sẽ o fico no liscia non cosa una roba adesso ma non si deve ma famiglia subito ok cosa viene mangiare guarda amico ci tenga un po' già luna un qua vai anak lagi bicara atau pakaian anak orang lagi bicara orang benar ada anak serigas orang benar itu nol ada itu bukan kita kekuatan Amanda betul tadi mirong no Nene na ko pa kene nene ko mo kunese e mama na wa mazo sana sana eme osno ngo ne ne shiro mo kata no na sana ne yawe o ke ji ko mo ru nene o ka ko mazi o ke se o ya ba ya na ne yawe no ale to ana wa ne yawa isi ana ne yawe na ro o wa ni ke ka wa do aja wai ka wai no kita ni no kita ni awo lo lo kita ni mo le tibia ko ni ko ni kan ni ni yene be gi ke mo ma yene be gi o yene be so na mo ni mo ma ka ne mo ma
anara aka azụ emeche ọmụmụ ọnwa gosiri na ezi aha ka elu. Drama a na-egosipụta ihe onyonyo skuulu ndị bịara taata bụ ndị nkụzi a ga-akọwapụta maka ejiji ha mere. Skuulu ebe ahụ a ga-akọpụta akịta ndị nkụzi a ga-abịa, onye gosiri nke ya ọkọwa ihe dịka nkeji ise, onye gosiri nke ọkọwa, ndị nọ ebe a ga-akwadokwa, ndị nkụzi na-ebịa n'ebe a ga-enye kwadokwa, ndị nkụzi n'ebe a ga-eso wee nye akara. Anyị madị mgbe akara e nyere ndị jọọjị ya, mana anyị chọrọ ka ndị nọ ebe a kwadokwa, onye gosiri nke ya inye ya ihe ego na kọskọl ba 100 nye nke ga anyị ga-anabata ya, ọ ga-esoro ya ga-eji mebekwa okwu. Ejiji ndị St. Stephen Science School Nsụka na ejiji nke Idori Bekee Secondary School Enugu na ejiji nke ndị St. Patrick Secondary School Oboreke na ejiji nke ndị CSS Agụobi Iwolo Eziahụ anọkwa ebe a apụta ka ndị nkụzi nọ apụta ha ga-egosipụta ejiji ha. Ndị nọ ebe a ga-esonye ha akara, ndị jọọjị ga-enyekwa, ndị nọkwa ebe a bụ ndị nkụzi ma ndị ọzọ ma ndị ọzọ nọ ebe a ha nche ndị nkụzi na ndị niile si na skuul dị iche iche na-abụrụ ụmụ akwụkwọ ga-enyekwa gịnị ihe a na-akpọ akara. A ga-enye ya dịka na percentage ihe ọbụla ị chọrọ inye inye ọ bụ 30%, ọ bụ 50%, ọ bụ 80%. So ncha niile ga-enye aka ka akwalite akama ndị bụ ọkaibe na drama. Otu n'ime ndị Igbo na ezi aha ka ego. Ihe a pụtara na mmadụ inwe ezi aha maọbụ aha ọma ka baa uru karịa mmadụ inwe akụnụba n'ụzọ ọjọọ. Mgbe mmadụ na-etinye aka n'ọtụtụ ihe dị ọjọọ, ọ na-ewetara onye dị otu ahụ aja. Mana mgbe mmadụ na-eme ezi omume, ọ na-ewetara onye ahụ ezi aha na okwu ugwu na nsọpụrụ. Ka anyị leba anya ka ilu asịpụta ihe na ejije a. Anyị rụrụ aka ọ na-eme ihe niile na-ebute ezigbo ihe achọrọ elu na-ebute ịgba ọsọ na-ebute ịgba asọ mmiri. Mana otu onye chiri onwe ya n'ije ozi n'ikwu eziokwu ma irubere isi ma ụlọ akwụkwọ ma na ebe ya. Nke a pụtara na atụwe otu onye na akọ n'ihi gịnị aja. Mana onye nke ọzọ na-abụ na akwụkwọ nwere iyi gbaa izu wepụta oge ha wepụta ego ha si na nwatakịrị a na-akpa na agụ ya kwesịrị ịkwanye ugwu. Onye nke ọzọ na-achụ ego mana ọ na-achọ ọbụ ezigbo ahụ wee si ya na-ekwenye na ilu ahụ dị ka o tosi na ezi akpata ego na ya na-ekwenye na arụ na ahụ na-aga-eri na ndụ. Ya na-ekwenye na aja aja na-ebute ọnụ mmanụ wepụ ilu ahụ dị ka otu ose bụ arụ ọrụ ahụ erie na ndụ ọdụ ka a sịrị gịnị n'ezi afọ abụgịnị ya ka ego. Ndị Igbo ibe m a na-ekwenye n'ime na-ekwu na ihe emere ebe ahụ bụ eziokwu mana onweghị ọtụtụ anya na ezi afọ na gịnị ego. Onye maara ihe bụ ezi afọ ndị Igbo mara ezi afọ bụ ego bido n'ụtụtụ ọkwa ka o bidoro na nna-achị na-eji obodo anyị kere ndị na akụkọba ihe a chief afamana ndewo Chineke agọzi gị na ndị otutu na-asị gị gota ọ ga-adị mma karịa echi. Ndewo Students anyị ga-abanye bụ CSS Agụobi Igbolo a na-achọ igosipụta ha nkịta CSS Agụobi Igbolo
biko na ahụ ọtụ ndị ogologo dịka ihe onyonyo a ikiri ọ na-akọwa ụmụ akwụkwọ atọ na-aga n'ụzọ wee kwa akpa dị n'akụkụ ụzọ. Ozugbo ha hụrụ akpa ahụ ha aga mabuli ya wee na-ele anya n'ime akpa ihe ha hụrụ wee bụrụ nnukwu ego nọ n'ime ya. Ndị nke mmadụ na-abụ nọ n'ime mmadụ atọ ahụ wee sị onye nke ọzọ ka ha bulu ego a nje gote ha jee rie ya, mana onye nke ọzọ nwata nke kpụpụrụ wee sị ha mba na ya achọghọ na ihe anụ abụghị ego ha, ka ha jegosi onye isi ụlọ akwụkwọ ka a malụ onye nwe ego ahụ. Ngwa ngwa ha ebulu akpa ahụ gakwuru onye isi ụlọ akwụkwọ. Mgbe ha rutere ọ sị ha kedu ihe dị na akpa ha, sị ya na ọ bụ ego, nalụ ha ego ahụ dozie asị ha ka a jụọ ese onye nwe ego ha pụwa. Ọ dịghị onye dị ka obere oge nwaanyị tụfuru ego ahụ maka na ha na-agba ọsọ ndị oyi n'ụzọ, ọ nweghọta ebe ọ tụsara akpa ya. Mgbe ahụ ọgbalụ na-achọgharị akpa ebe niile maka na ọ na-adụghị ụzọ ụlọ akwụkwọ bụ ihe ọ tụsara akpa ahụ. Mgbe ọ bịaziri na-achọ ụmụ akwụkwọ sị ha biko nwere wetara ụlọ akpa, asị ya ọ sị ga akwado ihe ndị onye isi ụlọ akwụkwọ gwara nwa akwụkwọ tụtara akpa ahụ. Mgbe ọ bịaziri ọ bụ n'eziokwu na akpa ahụ dị ebe ahụ, onye isi ụlọ akwụkwọ wee sị ya ego ole dị na akpa ahụ, okwu ego ole dị na ya. O wee sị ya oge ya chere ka ya jekpọọ ụmụaka ma nwatakịrị ọ bụ ya tụtara ego ahụ. Mgbe ahụ ka ọ gbapụsịrị wee jekpọọ nwa ahụ o kenechaa ya, na-egosi na ezi aha ka ego. Ihe dị n'egwuregwu a ma ihe ọ na-akọwa bụ anyị bụ ndị nne na nna, omume nwatakịrị na-adụ n'ụzọ maọbụ n'ụlọ akwụkwọ maọbụ ebe dị iche iche na-egosi ezinụlọ onye asị wee pụta. Nke bụ na iso nwata otu dị mma ọ ga na-agba aka ebe na ezinụlọ onye asị wee pụta na ọ dị mma. Izukwa na nwata otu na-adịghị mma dịka onye ọbụla mara ihe na-aga n'oge ugbu a na ụfọdụ ndị nne na nna na-ezi ụmụ ha n'ihe na-adịghị mma maka na ịpụta onye chi ego ị chọọ ka nwa gị dị otu ahụ. Ihe abụghị agwa dị mma. Ka anyị dọkịta na-akụziri ụmụaka ihe dị mma ebe ọ bụla ọ sọgbọrọ onye ahụ gawa ihe ọsọgbọrọ ya mee ọ ga-echeta ezinụlọ otu ya wee pụta. Ndewo. ha siri ọ na-adị ihe niile a na-emeta. Aha m bụ Odoziana Okonkwo Ijera, esi m Ilorin Oke Secondary School ya. N'echiche emere ebe a, ọ na-akpọ maka otu nwatakịrị ya na otu oriakụ bi. Oriakụ a wee na-emegbu nwatakịrị na-eme ka ọ bụghị nwa mmadụ, mana o ji ụmụ ya niile na-edozi ya nke ọma. Ụmụ ya na-aga akwụkwọ ebe a kwụsịrị ịga akwụkwọ. Ọ na-emecha ejije, ọ na-ebute m na-emecha ya. Erifo ndị erifọrọ bifo ka nwa ha na-eri. Efere o ji eri ya bụ efere rọba, o ji efere ndị ọzọ ji eri nri na-eri. Mgbe a gachara akwụkwọ, ụmụ onye obi na bere gacha akwụkwọ, ya bụ mgbe o ji mechaa, oge o ji mechaa ọ gaa akwụkwọ. Mana emegide ọ bụla nwatakịrị nwere isi akwụkwọ, Chineke nọnyegidere ya, o megide si ebe a pụọ, mechara Chineke site na enyemaka ndị mmadụ. Ọ gụchakwa n'agbanyeghị na ndị agara obi. Ma ọ gụchara wee pụzia, Chineke nyere ya aka. Ihe o nwetara bụ ịbụ dọkịta dibịa oyibo. N'ụlọ ọgwụ ahụ ọ nọ, ụmụ nwaanyị a ndị ahụ nwere ego maka na mma ụmụaka sị na akụ nna ha nwere ebe ego ọgwụ na ụmụ ya ma nchọnata ọrụ na ha gụcha ha nọrọ n'ebe nna ha na-emepụta ngwaahịa dị iche iche na-akpata ego na ha ma nchọrọ ọrụ ma ha gụcha. Mana dịka ihe si wee dị, ha nọgidere nna ha, ndị mmadụ wee bịazịa ma ụlọ akụ ndị ebe o bitara ego wee bịa na-ewere ego na-ewereche ma ala ma ihe niile ma ụlọ o nwere. Ha megide kwabazịa n'ụlọ nke abụghị ụlọ ha n'ihi na ego adịghị, ndị gọọmenti ewerego ya.
emechizie ụmụaka agụcha akwụkwọ gụcha mahadum chọwa ọrụ na-achọ ọrụ a na-abụ wee na-achọ ọrụ wee bịazie n'otu ụlọ ọgwụ ọ bụrụ na onye na-ebe ahụ nwaodibo ahụ ya na ha bibi ha wee chịrị akwụkwọ wee bịa o wee hụ onye nke ọzọ maka a na-ekele isi ike ma akọ ka a sị ka a chọọ ọrụ ma asị agawa ha wee nọgidezi ebe ahụ wee guzo a na-abọsị ụbịa dọkịta wee lewe anya a na na-agba adụ maka aha ndị ahụ n'ọkwa obodo a ndị akwụkwọ obodo nwaanyị ndị ebe ya ebe ya na ha bi ha wee bịa o wee chụwa onye nke ọzọ nke a na-eso na-eti ya ihe na-asị ya na ọ na-aza ihe na ọ na-eficha ụlọ na ọ na-echi mmiri ndị ya ndị bi na be na-alahụla n'ụlọ nwaodibo na-alahụla ya na-eme ihe niile mgbe ọ hụzi mmeri ọ kwaziri ya onye ọgwụ ọ sị ya ọ nna gị bụ onye nọzi ọ chara ese nọ nna ya ọ nne gị bụ onye n'otu ọsị nọ nne ma onye ka adị nwaanyị na-enyere ya aka mgbe a na-emegbu ya na bịa na nwaanyị na nwaanyị mechezi wee sị ya ime onye ya bụ si ya mba na ya ma ọgwa wee sị ya na ebe mmeso ọma ahụ bụ nna ya bibu na bụ unu nwaodibo unu na ya nwezi ya ọ sị ya gị nwere ụlọ ọgwụ a niile na ebe a niile machara mma mgbe ahụ onye nke ọzọ so na-emegbu ya oge ahụ uji nwaanyị wee pụọ mana onye nke ọzọ ọ sị ya ị ga-eledọrọ m ụlọ ọgwụ ma n'ihi na e nwere akpọmọkụ nwere n'otu mba ofesi na asị ka m bịa n'ebe a ga na-arụ ọrụ mana ihe nchọwa ndị mmadụ ka m mara onye ga-eledọrọ m ụlọ ọgwụ a ma m pụwa na ụlọ ọgwụ nke a na nhanyere ya n'aka gị na-eleta ya na ebe obibi ya bikwa n'ebe steeti nke ndị bekee na-akpọ steeti n'oge ọ ga-enwere ya na-eletara ụlọ ọgwụ ka wee makụọ onwe iji wee gosi na ezi aha ka ego ọ bụrụ na o so n'ibe a na-emepụ ya oge mmanya na pani nwe ọma nweta ọrụ a ma n'ihi na ọ bụ ezigbo mmadụ nye ya mgbe ahụ obi na be ya ya mere o ji wee nweta ọrụ ebe ndị ọzọ enweta ya mere mmadụ ịkwụwa aka ya ka ime ezi omume iwe na na-emebe mmadụ eso na mmegbu ezi aha ka ego ndewo mgbe ị ga-asị m na n'ime ego nri achọrọ m isi ofe achọrọ m ịzụta nnu n'ahịa ọ bụ isi nwere ezi ihe ọ bụghị ya na ihe ji esu ihe a bụ n'ọgwụ dị ka ndị obodo ihe ekuzi n'ọnụ ugbu a matakwa ma anyị ji na ụmụ anyị ndị nwoke na ndị nwaanyị ga-alụ dị n'ọnwụ kedu ị chọrọ ka ndị ga-alụ ha na ndị ha ga-alụ kwuo maka ajọ omume a ga-akpara m agwa ya bịa nwaanyị ahụ m ịmụta gị gasịrị sebe akpa ọsịsọ tupu m ewere ụra na-achọ ọkụ mara ejiwu na anụ mpa Igbo ma ndị nwe ndị unu abekele ejiji oke abịa ma onye ọbịa dobere anyị ndụ na ndị niile na-akwado maka ya bụ emume anyị maka wee nọrọ ekele ma ndị ndu ụka na-etite ma ndị isi niile n'ebe a ma ndị nkụzi ụmụ akwụkwọ onye ji ya dịrị ndewo abụ m maazị Ichie Dr. Gracious Emeka Ezeudo onye nkụzi ngalaba Igbo asụsụ na omenala Igbo ụlọ akwụkwọ Pateki dị Asọ ka a kpọrọ Baptist College n'obodo Ike. Ejije unu akụ maka ya bụ ejije na-akọwa maka ezi afa ka ego ebe n'ejije anyị nwere ọtụtụ agwa enwere udoka enwere ebubedike enwere igwe enwere lọlọ enwere nnowu enwere ọkọkansị enwere eziokwu bụ ndụ enwere ndị ichie enwere ndị ịgba ndị eze enwere ndị ọkụ obodo dị iche iche n'ejije a na-akọwa banyere ezigbo nwoke a mara nke ọma bụ udoka obodo niile ji ya were na-eme ọnụ banyere ezigbo agwa ya na mbido ya bụ ejije o nwere ya na-akpọ Ebubedike ọ bụ ajọ mmadụ n'obodo ihe ọ na ọrịa bụ ịnara mmadụ ana ya n'ike imegide mmadụ o nwere oge ọ na-ara onye a na-akpọ Akodo ala ya ezi ndị ọbịa batara n'obodo ha ka nke a mechiri o buru ego na-akụ na be ya nwunye ya fe ya ka ọ na-akụ ego si ya ihe ọ na-eme n'otosuro na ụmụ ha ga-emecha wee nụọ dị ma ndị nwaanyị ga-emechekwa n'ọrụ ndị nwoke nchekwa nwaanyị na ihe ahụ na-emeri taa ga-eme obutere ụmụ ya nsogbu mgbe ha ga-anụ di maọbụ ha ga-anụ nwaanyị ọ ka mma ka e were ezigbo akparamagwa wee mara ya ezi afọ ka ego na ọnya maka obodo niile kụzi n'ọnụ wee bụrụ mmanya jee na nke Udoka ka onye ya ego ka o wee nwee ike ghara ịkọ ihe ọ fụrụ banyere ya n'ala maazị Akodo jere mgbe o rutere na nke
okenye chọrọ inyebi ego owochukwu ya si ya si na be ya pụọ na ya nara n'aka azụ maka na gịnị ezi afa karịrị gịnị ego enweghị ọbụla nka ezi afa. Udoka bụ onye eji ama atụ n'obodo mmadụ niile na-akpọ ya ezigbo afa nke mere na mgbe ndị ichie gbakọrọ nzukọ ha a na-ekwu maka onye ahụ akpụ n'ọnụ n'obodo dike na aja akparamagwa ya. Mgbe ọ na-ekwu ezigbo enyi egbe ọfụkasị mee ka ọ bịa kpọchiere ya ọnụ onye a na-akpezi okwu mmadụ wee bilie ma gwa ya sị ya na ihe agba n'aka na-ekiri enyi ekiri ya na eziokwu ga-emechi enwe gịnị mere onwe ya ịkpọbatazie ya bụ Udoka wee kọwara igwe ka maazị Ebubedike si wee bịa bịa buru akpa ego buru mmanya nkwụ elu wee bịa ogobiri ya o weghara ikwu eziokwu banyere akpa odo. Maka nke a wee tụọ igwe n'anya igwe si ya n'obodo niile na-ekwu maka gị banyerezia ka isi akpa ezigbo agba n'obodo na ya ga-echi gị echichi obodo niile ga-eji wee mara gị echichi ya ga-echi gị bụ ezi afa ka ego. O wee gwa onye na-akpụ ogene ka ọ kpọpụ ndị obodo niile na-ama egwuregwu ụbọchị Eke. Mgbe a kpọkọrọ ha nche niile ha zukọziri o mechie wee chie Udoka ezi afa ka ego ichie ezi afa ka ego obodo niile wee na-aṅụrị maka ya bụ ndị ndewo. Igbo kwe otu ihe bụ iweta akọnuche a ga-eji mee ihe, nke ọzọ bụ itinye ya n'ọrụ. Ha wetara echiche ha tinye ya n'ọrụ nke mere anyị ji were bata. Ọzọkwa na-ekele ụmụ akwụkwọ ndị gbara mbọ karịsịa ndị nkụzi ha maka na ọ ịkụziere ụmụaka ha mụta tinye ya n'ọrụ. Unu emeela nke a ga-egosi anyị na ọ bụrụgodiri na anyị onwe anyị anọ n'Igbo agaghị abụ n'afọ unu. Jide n'ukwu ji maka onye asị nke o ji jide nke o ji pụtara na nke o ji ga-ekele ụmụaka. Anyị agbara ọbara ike ha anyị bidoro unu tinyere edemede unu na WhatsApp rute ugbu a. Anyị gụrụ ya, anyị hụkwara ọtụtụ ihe unu dere, mana o nwere ihe ndị chọrọ iwepụtagasị maka ndị nkụzi Igbo n'ebe a. Ndị nkụzi Igbo n'ebe a, biko unu ga-agbalị ka anyị na-akụziri ụmụaka anyị ka esi ejikwa na anyị mana na nwere ọrụ atọ na ka esi ejikwa na okwu. Ọzọ ka esi eji nnọchiaha na-abụrụ onwe ya n'ahịrịokwu, adịghị edekọ ya okwu ya na ya na-eso ọnụ. Ọtụtụ n'ime unu dị mpe ebe ahụ. Ọzọkwa anyị ma ihe a na-akpọ ụdaume kere abụọ, ndị arụ na ndị mfe. Mgbe ọbụla ị na-ede edemede iji gosi na edemede ị na-ede bụ Igbo, ị ga-agbalịsi ike hụ na ị na-erube isi n'iwu ụdaume. Ọtụtụ n'ime unu amaghị ebe a na-etinye kpọm n'ebe o mere ka edemede unu dịka nnede bekee. Nke a bụ ihe ndị nkụzi ga-agbalịsi ike ka anyị hụ na onye ọbụla na-ede edemede n'Igbo na-enweta ya ka o si kwesịrị. Ndewo. Anyị ahụhụ ihe unu dere, unu aghọtara. Ugbu a anyị ga-abịa ịkpọpụta ndị tụrụ ugo. Anyị hụrụ na enwere edemede anọ, ụlọ akwụkwọ anọ, mana abịa mgba ofu onye ga-emeri nnukwu, onye ọzọ ga-eso ya. N'ihi ya anyị ga-ebu ụzọ kpọọ bido ya na nke ikpeazụ kpọrọ na-apụta na nke ihu. Anyị chọrọ ibido ya na nke ikpeazụ kpọrọ ya rute na ndị tụrụ ugo. Onye ndị nke gbara ndị nke atọ bụ
atọ bụ St. Patrick's College, Okolo Eke. Puteba. Puteba. Ebe ndị gbara ndị Barazobo kezi aha sụrụ nke anọ otu akụrụ kwa izu rushita unu jishi ike Igbo ga-adịrị open. Negoziar que ao se sancionar eu não estou e foi minha né daí busco pico tem que dar condição de ter capo de vina pico como que busco legítimo pico tem que dar o legítimo. Igbo Identity Media ndị iwere na anyị ọrụ nke ọrụ gwara Igbo isi enyi n'aha Igbo Identity Media ndị iwere mmemme a nke a bụ akara nke Igbo a nke ụlọ akwụkwọ isi enyi Igbo Identity Media nke a bụ akara nke ịtọ nke ụlọ akwụkwọ nwetara isi enyi Okay, está ficando a white jeito. Olha esse Minas. Enwe ihe ọ chọrọ ka ndị na-ebe a ndị a ga-ekwe kwado emume nke egwuregwu drama maka a ga-amatakwa ọkaibe na drama kịta mana enwe ihe ọ chọrọ ka ememe ọ bụrụ na iji foonu gị onye ọbụla ji Android phone ebe a gee ntị omegbu oge within 2-3 minutes emechaghị ya banye just ịnọrọ online banye data gị kọm then pịa ihe a na-akpọ gị taa na-akpọ SLIS na nke bụ capital letter geenụ ntị biko nụ just banye data gị on banye data on ịgbanyere pịwa ịpịwa ọ ga-abanye YouTube kọọ nke capital letter L small letter I small letter D small letter O dot tinye dot tinye akpọm COM email ahụ nwere koodu ọ ga-ajụ gị koodu ahụ na-akpọrọ ya ụnụ kịta tinyegodu capital S LIDO dot COM ya bụ .com emeghị ya enwe koodu ọjọọ gị koodu na-ekwe koodu ị ga-atinye #1785866 ọ ya bụ koodu ị ga-apịa na ọjọọ gị koodu #1785896 itinyere ya ị ga-akwụ skoru ịnọ mere drama ọ ga-ajụ gị jee skọọ ebe ahụ ya nwa ga-eji nke ahụ kwadokwa ihe anyị na-eme maka ka mkpụkpọ ọzọ koodu bụ #1785866 5866
onye bụ koodu a ga-abanye ị ga-agụ skuulu ị na-amere drama ị ga-enye skọọ ọnlaịn ọ gaghị ga-ejikwa wee sonye n'ihe anyị na-eme maka ọ chọrọ iso kpebikwa n'eze a ga-ekponye ndị jọji ya niile ma ndị nke delu nyere skọọ ebe a wetebe skọọ maka abịa n'ejije anyị mere akara nwunye sịrị onye ọbụla mere ihe ejije na nke anyị nwekọrọ maka na anyị na-ele jọji atọ abịa n'ihe anyị nwekọtara ndị anyị nyere ndị nke mbụ ndị nke abụọ ndị nke atọ na ndị nke anọ unu nyekwara ndị nke abụọ ndị nke atọ ofu ihe abụọ bụ ebe tụtụ n'oge adịghịzi maka na oge adịghịzi anyị ga-akpọ ndị meriri anyị agaghị ekekọwazi ihe nkọwazi na-ese maka obodo ndị na-eche abịa na ihe anyị nyere ndị gbara ndị nke anọ bụ ndị gbara ndị nke anọ bụ ndị CSS Agụobi ha gbara ndị nke anọ ndị gbara ndị nke atọ bụ ndị Edo River Girls gbara ndị nke atọ ndị gbara ndị nke abụọ bụ ndị St. Cyprian's ndị gbaziri ndị nke mbụ bụ ndị St. Patrick's obodo ebe anyị CSS Iwolo and the Igbo identity the Igbo identity and Igbo identity the Bravo sensitive Musuba Kewa Special Science School and the Igbo identity that St. Patrick's College over the people that came to St. Patrick's. So now the Igbo identity. Anyị na-ekele Chineke nna na mere ya na-ekele ndị asịbeziri mgbe mmadụ nwanyị mere tata maka Chineke nna abụọ mmadụ n'ụgwọ mmadụ tụrụ mmadụ sanaba Kristo ndị nwere anyị ọ bụrụ na na-abụrụ ọzọ ngọzisi ụlọ n'afọ aka na nwa na mmụọ nsọ anyị abụọ na nchedo gị onye nwanyị nọ n'ụlọ ọbụ na-abụ m ife na-egosi ma chekwaba ọnụ nna na nwa na mmụọ nsọ udo dị ụlọ Good afternoon. Padre, please, can you tell us what your observation and your encouragement to this organization? My observation, am I to use the language we used there? Okay, you use Igbo. Nke mbụ na obi dị m ụtọ maka na anyị nwa bụ ndị Igbo na nghọtazi na asụsụ Igbo dị mkpa. Ihe o jedere mkpa na ọ na-adị mma ibido na nwata kụzibe ụmụaka ka ha si eji asụsụ Igbo be anyị eme ọtụtụ ihe. Nke tụrụ n'anya bụ na ụmụaka anyị dere ọfụma megwenye abụ ejije ọfụma na oge nyere anyị aka ka ụmụaka anyị ma anyị niile nwee ike ị na-asụ Igbo anyị ọfụma ọ bụ na ndewo ndewo Siza okwu agbamume nyere ọgbakọ a nyere onye nhazi na ihe dum niile mere n'ụbọchị nke taa. Okwu agbamume m bụ
etu ọ bịara ya n'uche na asụsụ anyị agaghị ada mmiri ya jisie ike na esi taa wee mebe ya na mgbe na-eteghị aka asụsụ anyị ga-abịachi ya kwara ọnọdụ ọnọdụ wee na-asị ka obi n'igwe gozie ya nye ya ike nye ya amamihe ịkwazi akụ akụ enweghị oge ji wee gbara ọsọ wee ruo ya n'isi. Ndewo, biko nwere isi hụta nwere ịchọ ka a hazikwuo ya bụ emume wee na-aga nke ọma. Ọ bụrụ na a ga-enwetakwa ndị nwere ike inyekwa aka maka na ọ bụrụ na a ga-enwetacha ihe a etu ọ dị mkpa na ego batara ya nwekwo ndị ga-enyere ya aka n'ihe gbasara ego nwekwo ndị ga-enye aka ịzụ ụmụazị a ka a zụọ ha n'asụsụ anyị maka na ọ bụrụgodu nke anyị mere a na-enwe egwu ọgwara ọgwụ asụsụ Igbo asụrụ oyibo ọ bụrụ na onwere ndị ga-enye aka na ịkụziri ụmụ anyị Igbo ọ ga-enye aka. Ndewo. God bless you. Identity Media Television. MC. Thank you. Na na-ezisa ozi. Anyị na-arụ ọrụ. Yes. This is always our venue. There are so many other activities anyị nwekwara. Sister, ị na-agwakwa ndị mmadụ maka Igbo Media. Share it among yourself. Share it to Okay, Igbo Identity Media Limited bụ ụlọ ọrụ n'afọ maka ịkwalite asụsụ Igbo na omenala Igbo n'Igbo niile maka na ọ dịzị ka asụsụ Igbo anyị na-anazi ana anyị wee sị ka anyị na-eme ejije ga na-ekụziri ụmụaka ihe dị n'omenala Igbo na asụsụ Igbo ka ha na-amụtakwa ka ya bụ asụsụ nne na nna anyị rapụrụ anyị ghara ịgwụ anyị n'aka ka ndị so anyị n'azụ mụtakwa ya bụ asụsụ werekwa ya na-agakwazi na ndị nke ka ga-abịanụ. Thank you. So you are one of the organizers? Somehow, yes. Mana tata ihe m rụrụ tata bụ onye ọkaikpe na asọmpi anyị ka mechara kịta. Okay, ka ihe ozi ka enyere onye isi onye na director or sponsor of. Ana m ekene the CEO Engineer Longinus Ekwe nụa echiche ọma dị iche o chepụtara iji wee sị ka emepụta ihe dịka Igbo Identity Media iji wee na-akụzi asụsụ Igbo na Igbo niile n'ụwa niile gaa gburugburu na-asị ka Chineke na-eme mali ihe niile na-egozikwa gozie ma ezinụlọ ya na ebe ihe niile a ọ na-ewepụta si apụta ka ihe ghara ịkọkwa na akpa anwa mgbe ọbụla ọ nọ na mkpa ka Chineke zute ya. Thank you. Ndewo, biko kwekana ya ha gị ọzọ. Afa m bụ Jovita Oke Ọha. Abụ m barista. Ndewo. Afa m bụ Nwaada Okonkwo Angela. Ka isi fe mme nke ụbọchị? Mme nke a tọrịrị mgbe m gụrụ ya n'ọwa ozi nsị ha ya na ndị be anyị eteta n'ụlọ imewe ka asụsụ ha gaa n'asụsụ ndị ọzọ na-agakwa oge m gara na Lagos enweta ka ndị a si etilibe ha ọ na-atọ ma ha na-asụbe ha ma abịakwa n'Igbo ma onye gụgwo dị n'ihe ọ gara a na-asụ Igbo nwa na-akpọrọ isi na Igbo anya ọsụsụ mana obi na ụtọ na-ewepụtara isu Igbo a mee ka ụmụaka ebido n'obere ụmụaka kụziwe ha esi na Latin anwụgo n'asụsụ ndị ọzọ anwụgo mana anya ma nkwe ka nke anyị nwụọ ọkụ agụnyere anyị aka n'aka ndị nna nna anyị agụnyere anyị anya bụ ndị ga-eme ka ụkwa ahụ nyụọ ka anyị na-asụ ya anyị lee anya n'ihe ọwa ozi dị iche iche anyị na-ahụ ndị na-asị na ụmụaka ha n'obodo oyibo ha na-asụ ezigbo Igbo enwe nwanne di m nọ n'obodo oyibo ọ na-agwa ụmụ ya wepụ efere ga hapụ na ike orie na-asị ya n'obodo oyibo Germany nọ ka ị na-asụ ụdị ya mana ndị be anyị na-eme ka asụsụ ha na-anwụ anwụ onye bụ na-asụrụ ụmụ ya sụọ oyibo onye bụ na mụtara Igbo ka ha mụta oyibo onweghị ihe ọma ndị n'oyibo onye nkụzi ụlọ akwụkwọ anyị na-akụzi asụsụ bekee ama na-asụrụ nwa ya ezigbo Igbo nwatakịrị ama ezigbo akwụkwọ onye ọbụla na-asụ Igbo na-ama akwụkwọ a na-enetu ndị Igbo anya dịka ndị amaghị akwụkwọ ma ndị Igbo bụ ndị ama akwụkwọ
ya mere ana m ekele unu n'ịchịkọwa ihe nke a na-asị ka Chukwu gọzie unu ya ga-akwa n'ihu nke afọ na-abịa kakwara nke a n'aha Jizọs amen. Saka ịmatagoro aha gị? Aha m bụ Chief Osudonatus Ezike. Biko gwakana ụlọ akwụkwọ nke isi? Ụlọ akwụkwọ m si bịa bụ St. Cyprian Special Science School Nsukka. Ndewo, biko ka okwu agbamume nyere onye isi onye bụ onye wubere ya bụ Igbo Media Appreciation. Ana m ekele na-asị na onye bi n'eluigwe obodo ya na-akpọ na mama amasị amasị Ezechite Okabia Ọgana ga-agba ya ume ma ndị na-akwado ya ma ndị na-enyere ya aka na Chukwu ga-enye ha aka gbaa ha ume ha nwee arụ ike n'ochiri ha na-achụ maka na ihe a na-eme mara mma maka na nwatakịrị si na ya agaghị arahụ ụra ọ gaghị arahụkwa mana onye sị mgbe ndị mmadụ si Igbo anyị ga-ana asị ya na ọma na agaghị anyị ga-ekwe ekwe ha ma na Igbo ga-adị ndụ toro ndụ ga ndụ. Ndewo, biko aha gị ọzọkwa? Aha m bụ Chief Ezike Amadi Ofude. Ndewo sa. Aha m bụ Ichie Maazị Dominic Festus Chukwuemeka Ezudo. Biko olee ka isi fe emume nke ụbọchị nke taa? Emume nke ụbọchị tata amagbu onwe ya maka na dịka onye isi na onye nkụzi na-afọ maka ngalaba asụsụ na omenala Igbo ka anyị si wee gbaa mbọ mụ na ụmụaka emechaa anyị wee tụrụ ugo na mmeri ihe gbasara ejije ụlọ akwụkwọ niile nwere n'Enugu steeti. Ọ bụ iji wee nye Chukwu ekene ihe niile gara nke ọma na-ekene ya ka o si wee nye anyị arụ ike na echiche anyị ji wee mee ya bụ ihe wee gaa nke ọma otu o kwesịrị. Ndewo, daalụ, gọzie gị. gọzikwa. Congratulations. St. Patrick. Stay wisdom. Chukwudi. Second position. Congratulations. Congratulations. Ido River, Dear Secondary School. Dalo. Lena, let me take an interview. Emume nke ejije emere obido m ụtọ na ndị mere ihe a ana m ekele unu ka nke anyị eme n'afọ ndị na-abịa abịa karịkwa nke emere m obi dị anyị ụtọ. Chukwu gọzie unu. Kedu ndị anyị bụ ndị tụrụ ugo ndị nke mbụ anyị na-ekele Chukwu maka ya bụ ihe na-asị unu nwa daalụ daalụ St. Patrick's College daalụ ndewo. My name is Cyprian Afamani, the Chief Media Officer of Igbo Identity Media. What do this organization plan to achieve with this campaign? This very organization is born out of the need to propel, in fact it's a movement, to propel that movement towards strengthening Igbo values, Igbo cultural identity, and everything that portray Igbo as a good tribe. That is the essence of starting this organization, to promote Igbo language and culture and to make it to be exportable. Now you people have entered into school-to-school campaign. Yes, what is the turnout? Are you people getting the desired results? Well, as one adage will say, Rome wasn't built in a day. This is the inaugural edition. We are hoping that we've been improving with time. This is the first attempt to organize competitive essay and drama for schools. And we're hoping that gradually we'll reach there. We're not yet there in terms of our aspiration and hope. But gradually we're missionizing that vision. Because this is a vision started by one of the sons of the soil, by name Engineer Longinus Ekwe. He's the founder and CEO of this organization. And I'm here trying to help his mission, his vision to be what? Missionized. So we're hoping that with time we'll reach out to other states in Igbo land and the other lovers of Igbo land, even other places, even in diaspora. So this is a movement. We hope that we'll be gradually improving. We're not yet there, but we have started a step. So is this first
and the last, or is it an annual program? How did you people tend to... It is going to be annual events in schools in Enugu State and even beyond the Enugu State. But this is the first step. This particular one is the inaugural edition. And we thank God for His graces and mercy. It has come and gone, and we hope that we'll be improving with time. So, anyị Igbo, kedu ihe mere unu ji bagide amụma ịgbasa ozi maka asụsụ Igbo na omenala Igbo? Ihe anyị ji wee bagide amụma bụ na ndị Igbo si na onye kpọọ mbe ọ bara gịnị mkpọkọrọ agbata obi eme gị na-ejiri wee kpọọ ntụ, nke gosiri na ijiri onwe gị kpọrọ ihe ndị ọzọ ejiri gị kpọrọ ihe. Anyị fụrụ na ọ bụrụ na eji nwayọọ mgbe na-ete ha aka asụsụ Igbo ga-ana. Abịa n'ala Igbo, ọtụtụ ndị Igbo na-egosipụta na ha gụrụ akwụkwọ site n'ịsụ nke nwa bekee, mana ọ bụ ihe kwesịrị ịgụchagodo ihe ị ga-agụ ịsụkwa asụsụ gị, nwee mmasị n'asụsụ gị, kwalite asụsụ gị, maka na asụsụ na omenala sokwa n'ihe na-enye aka ka ọganiru bịa n'obodo ọbụla. Onye kpọọ asụsụ achị ọ bụ na o ji asụsụ wee kpọrọ ihe, ndị ọzọ ama ejikwa manya kpọrọ ihe. Anyị kwesịrị ka anyị kwado onwe anyị, gosi na asụsụ anyị amaka na Igbo amaka. Ọ bụ nkwalite na Igbo amaka mere eji wee bido amụma abụ Igbo Identity Media. Ndewonu. Kedikwanụ ka isi fụ nke unu chịkọbara taa, ọ bụ emechaa ya nke mbụ na mbụ kwụsị? Kedu ndụmọdụ ma ihe na-agwa ndị ụlọ akwụkwọ ọzọ? Ndụmọdụ na-enye ndị ụlọ akwụkwọ ndị nke bịara taata bụ ndị soso mpi na ndị nke bịara n'ụdị ineta ka esi aga nke a kpọrọ observer. Anyị kenere ha ncha, ha gbalụ mbọ. Anyị na-ekwu ndị na-enwere ike nweta ohere sọ na nke a ha sonye na ụzọ a ga-eme, ndị nke sọkwa na ajisi ike ka metekwuo nke ọma, maka na ihe anyị na-achọ bụ ka Igbo na asụsụ Igbo bụrụ ihe na-ama echi. Enweghị anyị na-akpọ ama echi, nke a bụ atụmatụ ọzọ anyị ji. Ama echi ahụ ka sonyekwa n'ihe anyị mere, bụ na anyị na-achọ ka ama ndị Igbo na asụsụ Igbo na njirimara ndị Igbo bụrụ ihe ga-adọ ọkpụtọrọkpụ. Ọnya bidoro, ọnya bụ ihe eji wee bido amụma bụ Igbo Identity Media. Inekwana ya ka afọ esi wee na-ada na ntị, ọ bụ otu a ka a na-eme ya. Ya bụ ihe niile anyị na-eme bụ ka amara ka asụsụ Igbo ga-eji mee ọ na-abawanye, bụrụ ihe ndị ọzọ ga na-amụta, bụrụ ndị ọzọ enwere ike na-abịa enweta nzere mmụta, obi adịghị ọkụ ị na-aghọta na ị na-asụ asụsụ Igbo. Maka na a na-eme otu anyị ga-eji otu ahụ emepebe dịka ndị China na ndị ọzọ. Anyị nwekwuo ihe gbasara nka na ụzụ, ihe gbasara nke nwa oyibo kpọrọ sayensị. Enweghị ike were asụsụ Igbo na-akọwacha ụmụ ihe ndị a, ọ ga-enye aka weta mmepe, wetakwa amamihe, mekwa ka ihe gbasara mmụta na-abawanye, na ọ bụrụ na anyị nwee ike kwado asụsụ anyị were wee na-akọwapụta ihe ndị anyị na-eme demenụ.